Most of us know this our brother, what they call Gladi Yege Yege. You know this Nollywood actor that used to make us laugh those days. We follow Art Akena Popo. We be the father of Akena Popo. Yes, you know him very well. The man is down and he need public help. Please, you guys know how to get to this man. I'm not here to do fundraising for anybody or to talk, but I'm just want to show you this video. If it touch you so much, you know how to reach out this man. Please, if you get any help where if you give, reach out this man to also help him. So I'm going to show you the video for you to see. This na the same man wey act Gladino Gladys, wey be father of Akena Popo. That film will make us happy those days. So the man, if you see that man now, you go pity for him. Just watch the video before we come back and continue. Ndị ba ya na meke na onye ọbụla ka e chiri ya zelkwa ọmụ bụ egbe igwe ekensile oji asị m ka m bịa nete my senior colleague being a father in the industry, Chief Amaechi Muonagor. Anyị na-ekene Chukwu maka ndụ ya taa, mana ọ dịghị easy for us, ọ dịghị easy at all. He has been into this condition for months now. Biko onye maka ka anyị na-ayọ onye ọbụla, biko onye ukwu wete onye nta wete. Several people ekwugo etinye n'iru akwụkwọ, mana anyị ka na-ayọ unu afụgo the condition ọ ka nọ. Ihe a chọrọ ime kidney transplant, ihe na-achọ ka enyela anyị aka for him to be traveled out India. India ka anyị na anya kita na ya aga ka ihe na wee bie. Maka ọ bụ India ka ọ na-eje India by now, ọ ka enwetego onwe ya. Some couple of days go see from Hełp teaching hospital where bata from ICU. Now, ihe kọta o ji nataba bụ ọ dey respond, but ọ dey respond much. Maka na ego dị involved dị too much. Ego gwụrụ n'aka. Asị ka natago na ya dị, kesikwa na ya dị wee na-aga. But ọ dịchaghị advisable. Ọ dịchaghị advisable. Please, ma onye ukwu ma onye nta, ma onye Igbo ma onye Hausa ma onye Yoruba, ọ ya ka anyị na-ayọ unu. This man has been, playing a good role in Nollywood industry that taught us many things in life. Biko no, oyo ka na ayo nyutu na ayo nyenta. Ungodo ka onya si mejo unu gbaghara na ya. Nabata na ya na onyo na oya. Anaghị aka oya aka. Oya abụrụ agba na aka. Nwenye na ama mgbe ọ na-adaba na ahụ mgbu dị otu ma ọ na ahụ mgbu dị nke dị otu ọzọ. Biko oyo ka m na ayo onye ọbụla ma onye ukwu ma onye nta, biko ma ọgaranya ma ogbenye. 1,000 naira can go a long way. 2,000, 3,000, 100,000, 1 million. We need a lot. Yeah. Again, any direba. The quick in here. Take a guess in here. Only Bicon. Bicon, or your kind of yo. Because only open an eye or ya. Such an ayochi. A person in pain. Do not mock him. Do not mock a person in pain because you don't know what he's passing through. Okay? I have come here. He can talk, but he cannot talk well. It's barely you hear what he's saying due to ika draws nwoke mmadụ. Biko ka nyelu na aka biko nu oyo ka m na ayo onye ọbụla ikpere na abụ ikpere m dị na biko nu ka anyị tinyelu Chief Amaechi Muonagor aka biko nu oyo ka m na ayo ọnwụ na m mejogodo unu biko gbaghara m n'elu na steeti ọ nọ o nidiri enyemaka kidney transplant ego ya gbagota biko nu ihe ọbụla ị nwere tinye. I will post the account na phone number nwunye manke ya because I want to receive the calls. Mom ya na no eba. Unu cho na akwa confirm onye chokwe ka obia ka ofia ofukwa ya. Wata go only dire nyamaka urgently. Biko nu oyo ka anyị na-ayọ. Anyị na-ekelekwa ndị bịagoro ma okuru ọrụ anyị na-ekenu nu mezege ndị nne mfugoro bịagoro bịa netie. Ana masụkwa nke onye chiri ya zelo. Chukwu mere anyị ncha niile amara. Biko nu ka anyị mere nwanne anyị Papa ya, our uncle, our brother. Biko ka anyị hapụ na otu a ka aka kọrọ isi John n'isi ya Chukwu agaghị ekwe. Biko ka anyị mee ya ngwa maka ime ngwa biko na-emeghara ọdachi. Thank you so much. Ọkwuo ebe ọ chọrọ ịgwa ndị mmadụ, gwazie ndị mmadụ ka ha nyere gị aka.
Amaechi. Come here, go home now. Okay, go on there. When? Igbo bụ Igbo. Ọma mmanụ. Ekele gwa m onye ọbụla. Wesi Chineke. Ya biko. Onye Chikonelu. You see? Anamayo. Olisa bi n'eluigwe. The question I get to ask here in this video is that Nollywood, what is actually happening? Mr. Ibu, we lost Mr. Ibu some days ago. Since last 2 years to this year, something is really wrong. Something is going on with Nollywood. Are you guys not actually going for medical checkup to check how your body status are? Are you busy to make people happy? I don't really understand what is going on in Nollywood industry, but however, you guys should look into yourself very well to check. Have your own personal doctors that will examine and check you people. I know that sickness don't tell where you come, but when you check yourself, you can be able to find out what is actually wrong with you. Please share this video for more updates and make sure say you follow this channel. Please, if you get any help, assist where you feel assist for this man, kindly reach out to them. Share this video for more updates.